onye isi ojeozi nyere gọvanọ Chukwuma Soludo bụkwa osote onye isi ọrụ ya Maazị Chinedu Nwoye ekwupụtago afọ ojuju ya nwere nyere gọvanọ Chukwuma Soludo maka ịdị ọrụ ọ na-alụ n'ịkwa ụzọ n'akụkụ steeti ya dị iche iche. Maazị Nwoye kwuru nke a ka ọ na-agwa onye nta akụkọ ABS n'okwu metụtara ọrụ bụ Ngozi Obileri okwu ka ọ gara nyochaa ka ọrụ si aga n'ụzọ si Abagana-Nimo-Neni dị karịrị kilomita 6 a na-alụ n'akụkụ ugbu a. Gere akụkọ ya n'uju. Ịrụ ọwa mmiri n'akụkụ ụzọ ahụ abụọ bụ nke arụgoro ruo n'iru ụlọ akwụkwọ Girls Secondary School Abagana, ebe ha tinyekwara ebe mmiri na-agbakọta n'ebe dịgasị iche iche na ya bụ ụzọ. Ha na-agakwa n'iru na-arụ ebe mbuze mere na ya bụ ụzọ, bụ ebe onye ji ya bụ ọrụ ngo webere aka n'ime ọhịa wee weba ebe mmiri ga na-akwụsị ma mmiri zobe ka ọ ghara ịpụta bịa mebie ụzọ. N'okwu ya ka Maazị Nwoye, onye du ndị otu Soludo Support Group wee gaa ya bụ njem nleta, kọwara na ha achọpụtara mkpa ọ dị ịga na ya bụ ụzọ ka ha jiri anya ha hụ ihe ha na-arụ ma cheta otu ụzọ ahụ dị tupu ebido ọrụ na ya, dịka ọ kelere gọvanọ Soludo na ọ na-emejupụta nkwa o kwere. Maazị Nwoye, onye chịkọbara ya bụ otu Soludo Support Group, doziri onye ji ya bụ ọrụ ngo ọdụ ka o tinye uchu na ya ma na-arụ ya ngwa ngwa ka e nwee ike ịrụchapụ ya ọsịsọ ya na otu o siri kwesị. Onye ji ọkwa ọchịchị nchere oge nke okpuru ọchịchị njikọ ọka bụ Maazị Clem Agụiyi, onye toro gọvanọ Soludo maka ya bụ ọrụ na ọrụ ụzọ ndị ọzọ na-aga n'iru n'ebe dịgasị iche iche na steeti a, kọwara na ya na-aga nnọọ njem nleta na ya bụ ụzọ kwamgbe ka ọ wee hụ na onye ji ya bụ ọrụ ngo na-arụ bụ ihe edere n'akwụkwọ ma kpọkuzie ya ka o mee ngwa ngwa rụchapụ ya bụ ọrụ. Onye na-achịkọta otu Soludo Support Group nke Anambra Central bụ Chief Obi Ochijemodilem kwupụtara na ụdị ọrụ a na-arụ n'ụzọ dịgasị n'Anambra ugbu a gbara ọkpụrụkpụ ma kọwapụta na ahụbeghị ụdị ahụ mbụ n'Anambra, na ọ bụ na naanị na ọchịchị Soludo anụnwa ka ebidoro hụba na enwere ike ịrụ ụzọ n'udu mmiri, ma kpọkuzie gọvanọ ka ọ ghara ịlaghachi azụ n'ọrụ ọ na-arụ n'Anambra. N'okwu nke ha dịgasị iche iche ka onye nchịkọta otu Soludo Support Group n'okpuru ọchịchị njikọ ọka bụ Maazị Chuks Obiwelọzọ na onye isi ụlọ akwụkwọ Girls Secondary School Abagana bụ Oriakụ Joy Okafọ ka ha na-eto gọvanọ Soludo maka ya bụ ọrụ, kọwapụtara ebe ndị dịgasị iche iche ekwesịrị itinye uchu na ya bụ ụzọ ma kwuo na ngwa ngwa arụchara ya bụ ụzọ na ọ ga-enyere ụmụ akwụkwọ na ndị okenye na-agafe na ya bụ ụzọ aka site na ụzọ awara gara Abagana-Nimo-Neni. Abụ m Ngozi Obileri.